Igbo bụ Igbo ekene m unu. Ihe m bịara ịkọwa bụ mkpọrọgwụ na mkpa akwụkwọ. Na afịfịa mgbadolu. Kedu ihe unu na-akpa afịfịa? Afịfịa na-enwe ogwu na arụ. Unu na-aya ọ na-enwe ogwu. Ndị ọjọọ si na afịfịa emebi na ụmụ mmadụ. Ahasasịrị ndị mmadụ ihe ha na-eme. Mana the main thing bụ na afịfịa bụ na afịfịa bụ afịfịa eji achụ ndị amoosu. Ọ bụ na amoosu na-enye gị nsogbu, jee chọrọ m afịfịa. Ọ bụ na ife ị na-eme anaghị aga, jee chọrọ m afịfịa. Ọ bụ na ọ dị ka agbakọtara mbọ ma agbataghị ife, chọrọ m afịfịa. Akụ fecha ọ dara awọ, chọrọ m afịfịa. Every year je enye account of what you are doing in your business. Chọrọ m afịfịa. Ọ bụ na ị nweta afịfịa, chọrọ m mkpụrụ ose ọjị na 7 maọbụ 4. Nụọrọ m afịfịa n'ọkụ. Ịnụchalụ ya n'ọkụ, gwee ya egwe ka powder. Igwecha ya egwe ka powder. Ihe ọbụla ị chọrọ ime, gwee ya intention. Either na efuru ya n'elu ikuku, maọbụ na itinye ya ude ị na-ete, maọbụ na perfume, maọbụ ihe ị na-eme. Ngwa ngwa ị na-afụ maọbụ ebe ọbụla ị na-eje, teelu nye na-alụrụ gị, gaa m ebe ị na-aga. Ị gacha ebe ahụ kpọchiri akpọchi ga-akpọpe, ụzọ mechiri emechi ga-emepe, connection mechiri emechi ga-emepe. Na afịfịa ọ na-enwe ogwu n'ahụ. Mgbọrọgwụ na-abụ maọbụ 3 ka dibịa ya aka ibe ya. Na dibịa agwọka bụ na chi asị n'ihe ga-eme. Na dibịa na-abụ ọgwọ ole bụ na ọ na-asọ nsọ chi. Ife na-ezunye bụ ohi uche. Ekwere ka ndị ọjọọ mekpọọ gị. Ekwere ka ndị ọjọọ tisara gị ihe ị na-eme. Onye ka ọ ga-abụ oge gbuo. Na ndị gbuo nwere ihe ha si were echere onwe ha, nwere ihe ha na-eze, nwere ihe ha na-asọ. Ọ bụ ihe niile ka iji eche ka dibịa mere gị, ma ọ bụ prọfet gị mere gị, ma ọ bụ ndị amụma mere gị. O nwere ihe ị ga-eme n'aka onwe ka o nwee ike ịdị mma. Igbo tetenụ n'ụla ka emesịanụ.